biko gọzie oche dike mama nna gọzie nne nne m oche dike nne m dị oji ọka bụ nne m nne m dị ọcha ọ bụkwa ezigbo nne mama ukwu jie nne ma ọ bụkwa nne m Chukwu biko dodo gọzie nne m nye ya ọganihu Chukwu biko gọzie oche dike mama nna gọzie nne nne m oche dike nne taa ụbọchị pụrụ iche ụbọchị anyị ji echeta ndị pụrụ iche na ndụ anyị ụbọchị anyị ji aja ha ike gosi ha ịhụnanya pụrụ iche n'ezie ndị anyị na-echeta n'ụbọchị taa bụ isi sekpụ ntị na-ahazi ezinụlọ ọ bụ ha bụ na ezinụlọ na-anọ n'udo na ịhụnanya ọ bụ ha bụ na ụmụaka na-enwe ezigbo ọzụzụ ọ bụkwa ha bụ na ezinụlọ na-aga n'ihu unu ama ndị anyị na-ekwu maka ha hapụ ndị nne Ọ bụ onye ga-akpọ mama nwa ọ bụ onye ga-akpọ mama nwa mama m ihe dị mma ka m ga-enye gị onye ọma onye ọma onye ọ ga-adịrị mma aya mma mama m ihe dị mma ka m ga-enye gị onye ọma onye ọma onye ọ ga-adịrị mma aya mma ọ bụ onye ga-akpọ mama nwa kedu onye ga-akpọ nne ya nwa mama m ihe dị mma ka m ga-enye gị onye ọma onye ọma onye ọ ga-adịrị mma aya mma mama m ihe dị mma ka m ga-enye gị onye ọma onye ọma onye ọ ga-adịrị mma aya mma ezigbo nne m ịmara mma na-ese okwu eji gị eje mba ịhụnanya gị bụ ịhụnanya Chineke obi dị m mma na ịbụ nne m ezigbo nne m achala ugo ịbụ ihe n'ụzọ ndụ m mgbe m dara n'ala ị na-ekulite m ị na-azụ m n'ịhụnanya onyinye ukwu Chukwu nyere mmadụ bụ onyinye nne ịhụnanya nne bụ ịhụnanya Chineke anaghị azụ onyinye nne n'ahịa n'ezie nne dị ụtọ ezigbo nne m ahụrụ m gị n'anya ụwa ọzọ ị ga-abịa ị ka ga-abụ nne m ụmụaka ọkwa anyị maara na nne bụ obi ezinụlọ ka anyị hụ ihe nne na-emere anyị nakwa uru nne na-abara anyị ụmụaka ihe nne na-emere anyị buru ibu ụfọdụ n'ime ya gụnyere nne na-amụ nwa nne na-esi nri nne na-akụziri ụmụaka ikpa ezigbo agwa nne bụ onye mbụ na-akụziri anyị ka esi agụ akwụkwọ nne na-ahụ ụmụ ya n'anya nne na-ege ụmụ ya ntị nne na-enye ụmụ ya ezigbo ndụmọdụ nne na-echekwa ezinụlọ nne na-ahụ na ịhụnanya udo na ịdị n'otu dị n'ime ezinụlọ ya nne na-elekọta ahụike ụmụ ya ma na-akasi ha obi mgbe ha na-ebe akwa kedu onye na-eledo m anya mgbe m na-alara ụra nakwa m na-egosipụta ịhụnanya baba mgbe ahụ bụ n'eti makwa kedu onye na-eledo m anya na-atụ ụjọ na mụ ga-anwụ mama m
N'ezie, nne na-aba nnukwu uru n'ezinụlọ. Nne bụ ihe ndị Igbo na-akpọ ahụghị ma si erila. Ezinụlọ nne anọghị na-enwe ebe ha na-eri mperi. Mere na anyị kwesịrị ị na-elekọta nne anyị anya nke ọma ka o wee nọọrọ anyị ndụ ma meere anyị ihe niile anyị chọrọ. Ka anyị kpọpụta ụfọdụ uru nne na-aba n'ezinụlọ. Nne na-eweta ndụ n'ime ụwa n'ihi na ọ bụ nne na-amụ nwa. Nne bụ onye nkụzi mbụ. Nne na-eweta udo n'ezinụlọ. Nne na-akwalite àgwà ọma n'etiti ụmụ ya. Nne bụ onye nchekwaba ụmụ ya. Nne na-eweta ịhụnanya na obi ụtọ n'ime ezinụlọ. N'ezie, ndụ enweghị nne adịghị mfe n'ihi na ọrụ nne enweghị onye ga-anọchi ya nke ọma. Ụmụaka, n'ezie, ihe ndị na-emere anyị juru eju ma bara abara. Maka m jụkwa unu, ihe niile nne na-emere anyị, anyị enwere ike ịkwụghachi ya ụgwọ? Mba, anyị enweghị ike ya, mana o nwere ihe ndị dị iche iche anyị ga-eme iji mee nne obi ụtọ. Isi ya daalụ oge niile. Ngwa, jee ebe nne gị nọ, si ya daalụ. Inyere ya aka n'ọrụ ụlọ ndị dị obere dịka ịsa efere, ịza ụlọ wee dịrị gaba. Ibi ya ọma ma mee ka o nwee obi ụtọ. Bie nne gị ọma, gwa ya, ahụrụ m gị n'anya. Ụmụaka, enwere akụkọ anyị ga-eji egwu kọọrọ unu. Egwu a bụ maka ihe otu nne mere nwa ya mgbe ọ nọ n'akwa ọrịa. Egwu a gosipụtara mkpa nne dị ọkachasị n'ebe ụmụaka nọ. Ngwanụ ka anyị kọọ akụkọ a ma gbaa ya agba. Nne bụ ọpụrụ iche. Nne siri ike. Nne nwere obi umeala. Nne na-agba mbọ. Nne asọka kai. Achọrọ m ka ndị nne niile maa na anyị na-ahụ mbọ niile ha na-agba. Anyị na-asị unu
jidekwa ka unu ji. Aṅụrị ụbọchị ncheta ndị nne. Ụmụaka mama sọka.